of what is happening now. Some women, I pray that at the end of this drama, those that are using them and those they are using will learn their lessons. I nwere ike je ebe a na-ele n'ahịa ife ebe a na-ele anụ akpọwacha anụ ọ bụrụ anụ nchi anụ mgbada anụ efi anụ tọki anụ eneden mana e nwere ịma na spelling of anụ an yo mana enwere ike mee hyphen n ọ bụrụ gịnị Anya. ị hapụzie anụ jebere gịnị Anya. ahụ onye hapụrụ ebe a na-ele anụ jebete ebe a na-ele ahụ onye gotere ahụ gịnị ka ọ na-achọ praise the Lord. Ndị be gọvanọ kpọrọ ka aka mụọ situation nsị a na ebe m nọ ọ silence ka asị m keep abụ na asị ihe na-emebi akpawa ebe niile sị until I hear from the bishop I must obey my bishop. I don't disobey my bishop. Unu na-agakwa ihe na-aga n'ihu otu ezi aka bishop na wee sizie mbara gawa wee sizie ọ na-anụhụ isi a ka m ji si ebe m nọ wee gbara gawa ekele m Chukwu na ihe megidere nnukwu. Praise the Lord. Amen. Amen. Anọ m na ndị Ọnịcha erutebere, ndị Ebonyi erutebere, ndị Aba ndị Port Harcourt ka na-abịa. Oke, ndị Imo ndị Owerri. Enugu amachabara dị ihe na-emesa. So ọ gịnị na-ese? Fada Mbaka is not a politician. If I tell Buhari to change, how is it a crime? If I say that there is insecurity in Nigeria, did Bishop Cook cannot say so? Did Bishop Honor not say so? Did Cardinal Onai cannot say so? And many other priests and the college of the bishops of this country would be expecting us to open our mouth and condemn evil. How can Fada Mbaka, under this kind of anointing, be quiet when my people are dying? Will God forgive me? So, I thank all of you. However, you have come to show solidarity. I didn't ask anybody to come out to demonstrate. Even I was the one coming, go back when I heard it. I told the people everybody should go back. I thought everybody has gone back. So, God will bless you. I don't blame you people who came for prayers in a kidnapping time like this and started hearing news here and there. Went to the father's house, father was not there, his car is not there. Asked the gate man said he has left since yesterday. Where is he? Nobody has a story of his whereabouts. So if you are the child of such a father, will you be comfortable? And, unfortunately for us, some of those who attended that meeting, instead of keeping the secret, they started talking. Yes. And they told some people that are friendly to them that Mbaka should be closed. Fada Mbaka will be sent out. Yes. And the people heard it, so they caused their trouble. What I'm trying to tell you, because listen, because you people have not forsaken me, I will never forsake you. So even in Akemi, amen.
Amen. Chinere Chineke aka elu. Anyị na-arịọ amara n'isi obi. Onye nwe papa m, iwe ọkaka, chi m onye ọrụ ebube, iwe ọkaka. Chineke chuma derisha, iwe ọkaka, onye ọrụ ebube, ọkaka. Chineke teresi, Mbaka na-agwọ ọrịa m, iwe ọkaka, Chimuchi na-aza ekpere, ọkaka. Gazere m Chukwu, gazere m Chukwu, gazere m Chukwu, Chineke gazere m. Jide aka n'isi. Kedu ihe ị chọrọ ka Jizọs mere? Ya bụrụ na ị nọ n'ọrịa, rịọ ya ọgwụgwọ nsọ. Ndị aka ji were ebe onwe ha, were ebe onwe unu. Ndị apụrụ ọrụ, Chukwu agọziwe unu, gọziwe unu, gọziwe unu. Ogbenye ihe na-ebe a bụrụ nwa ọgaranya. Anatara nwa ogbenye na-ebe a ike eji abụ ọgaranya. Anyị nọ na Deuteronomy 31:6. Anatara mmadụ amara nnọnyere Chukwu. God will never forsake you. Anyị kpadoro okwu n'ike okwu papa. Psalm 9:13. Onwe ndị n'ebe a kpọchiri n'ọnụ ụzọ n'ime ọnwụ, ụlọ ọnwụ, ka ọnụ ụzọ ọnwụ a mepee. Ha were onwe ha n'aha Jizọs. Ọ bụrụ na gị nwa n'ebe a were ihe na-achụ gị, etu anyị si gbara ọsọ ndụ dị ebe a taa, ka Chineke chụwaza ihe na-achụ. Chụọ ndị na-achụ ha. Enwere m aka elu n'isi gị. Anọ m n'okwu ya Luke 21:18. Ọ sị na o nwere ofu ntutu dị n'isi a ga-adapụ adapụ. O nwere nke a ga-achọ achọ. Agọzie m ndụ gị. Agbado m okwu n'ike okwu nke papa na Psalm 16:11. Ọsọ ọ ga-egosi unu ụzọ nke ndụ. Ka Chukwu gosi onye na-ebe a ụzọ ndụ. Ụzọ ndụ ka a ga-egosi gị. Chineke ga-egosi gị ụzọ ndụ. Chukwu ga-egosi gị ụzọ ndụ. Ka Chukwu gosi gị ụzọ ndụ. Ka Chukwu gosi gị ụzọ ndụ. Anọ m na the book of Psalm 33:19. Asị ka ọ na-egosi gị ụzọ ndụ ka o mechiere gị ụzọ ọnwụ. Ọ mechiere anyị ụzọ ọnwụ. Ọ mechiere anyị ụzọ ọnwụ. Na Psalm 68:20. Ike nke ọnwụ anapụghị n'ebe ndị nke anyị nọ. Ọnwụ a na-anapụ ike gị n'ebe ndị nke Chukwu. Agbatị m aka na ndụ gị. Ebe okwu Chineke kwuru sị na the book of Deuteronomy 33 na verse 23. Ana m ayọ incalculable favor. Ihu ọma agaghị agụta ọnụ. Ka isogharịcha ihe atọ ọ masịrị Chukwu na ọ ga-adị otu a. Nke Chukwu na-amara anaghị eme. Ka Chineke were ihu ọma nke Naftali wee gọzie gị.
Ikuku ọma na-eku ebe a bụ ikuku favor. Ikuku favor, ikuku favor, ikuku favor. Agọziri m ndụ unu na Psalm 45:12. Ọ sị na ndị ọgaranya ndị aka oke eze nke ụwa ga-agbara ọsọ bịa na-esogharị gị maka na ihu ọma dị mma. Ha ga-eso gị bụ maka na ihu ọma bụ na oge ha ga-abịa ha ga-ebu ọtụtụ akụ na ụba were na-esogharị ka ndị eze nke ụwa na ndị eze nke mmụọ ka ha bidokwara akụ na ụba bido sogharị ebe Nwachukwu na-ebe a. Ha ga-ebu akụ na ụba sogharị anyị. Ha ga-ekwe akụ na ụba sogharị gị maka na ha nọ n'ihu ọma bụ na gị. Ihu ọma ya bụ gị taa n'aha Jizọs. Ihu ọma ya bụ gị taa n'aha Jizọs. Ihu ọma ya bụ gị taa n'aha Jizọs. Ihu ọma gị taa n'aha Jizọs. As the man of greatest wealth shall entreat your favor with gifts. When they hear about you, they shall come, as in the days of Matthew chapter 2:11, and they opened their treasure, and they started bringing out what they had. Number one, they brought was gold. Number two, frankincense. Number three, myrrh. As we are here now, because we are Jesus people, may all the gifts given to Jesus, gold, frankincense, and myrrh, come to all of us here. Na mmechi ekpere a, mgbe unu ga-ana Chukwu chekwara m ọkọ ọjọọ akụkọ n'obi. Ebe bishọp sigo si na-achị ihe ma ekwu ihe anyị na-eme. Ajụrụ m ese nke mbọsị ụka ọsị na a ga-akanụ. So msi ebe m gwa na-asị nwụsịpụ ọsị na-achị ekwe azụ. So biko onye meziri ụghara ọzọ kpamkpam gụsagodi. That's remind me. Oge anyị si ụzọ n'abata o were obere nwa mama ya si na ofu na ụmụ ejima ya okunye m ekudo na moto, and the spirit of God ministered to me. Cheta na o nwere ndị a ga-ekunye nwa taa. Ọ bụrụ na ị nọ n'ọchịchọ nwa a sị gị n'ike ndị amụma kuru n'aha Jizọs. Kuru nwa gị nawa n'aha Jizọs. Ejima makwa gị n'aha Jizọs. Onwe ya na-ebe ha kwado ọnụ ụwa. Ndị niile kwuru okwu ọjọọ n'isi gị, ha kwadowe ịhụ ma nụ ihe na-achọ ime. Ụmụ agbọghọbịa anyị na-ebe a ndị ochu dị gbara. Ezigbo ndị ọgọ bịawazie. N'aha Jizọs. Oge ị ga-etinye aka n'ihe, ọ sị na ihe aka kwetara ka ị ga-eri, mana aka a ka a gọziri na Deuteronomy 12:7. Ọ sị na ihe ọ bụla aka tinyere, ọ ga-enwe akụ na ụba ga-eso ya. You shall prosper over it and shall rejoice over it. So anyị gọziri aka niile a. Chawa, chawa, chawa. Chawa, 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 chawa. Chukwu gọzikwere m akụ. Aka ndụ, aka akụ, aka amara, aka mmeri, aka mmeri. Ima kere basenda rabashi, yakara masekete. In Psalm 44, one following us, blessed be the Lord, who has trained my hand for. Remember what he says in the book of Zechariah 9:15, that we shall be drunk with victory. Mmanya ga na-ebu ndị ọzọ mmeri. Anyị ga-ahụkọta mmeri. Ya mere, otu ọbụla n'ụzọ ọbụla ụzọ ajọ mmụọ si emeri gị, meriwezie n'aha Jizọs. I want to see somebody's
finger like this. Victory. For which side? For which side? All sides. Victory. In Jesus' name. So because I need never ụka bụ ihe mụrụ anyị na ụka anaghị ese anyị ga-anọgide n'ụka o nwere onye na-ahapụrụ ụka so biko achọ m ịnụ ọ dịka anyị na ụka na-ese okwu ihe m na-achọ iredebe bụ let us remain real adorers na ya anaghị achọ okwu mana onye chọta anyị praise the Lord. Ekenemandi security. Ekenemandi stewards. Ekenemandi leaders of various zones. Ekenemandi Sidaija. The whole workers. The prayer warriors. Ogaduru Michanamma. The singing and the band. That's why the engineers. And the flyers of Malabasarai. The table. Praise the Lord. I apologize. The Egwu Galita will go. I will sing the song. Amen. And that reminds me, after each battle, adoration receives no rank. Yes. And a promoter. We move to another level. Well, I commend everybody here and adoration ministry and myself to the hand of the Holy Spirit. In Psalm 31 verse 5, in Luke 23 verse 46, oh Lord, into your hands we commend our spirit. Chineke chekwara m ụmụ. Biko chekwa mkpụrụ ịkụ. Ekwena ka ọlụ ọka mmadụ na echiche ọjọọ mebie. Gọzie ndị na-alụrụ gị ọrụ. Chekwa ụmụ adoration niile. Chekwala ya na Enugu steeti. Igbo Igbo ndị ọma ọ ga-adịrị unu. Chekwere m Abia steeti. Chekwere m Ebonyi steeti. Chekwere m Imo Valley. Chekwere m Anambra. Igbo Igbo ndị ọma. Eboro m obodo anyị niile tie n'aka gị Chukwu. Ụmụaka anyị ebe ọbụla ha nọ na nchekwa. Ma ndị nọ n'obodo oyibo gọziere m. Ihe ọma anyị wetara anyị Chukwu biko iwe wekwana gị. A sịkwana ebe ọ na anyị na-achọrọ ndị ụwa na-achọrọ ka i were. Ejide maka ndị a napụ adoration. Napụ anyị adoration. Chukwu, we appreciate you. Your children have shown their solidarity and their appreciation. Bless them. Bless them. Bless them. Bless them. Protect them. Give us victory. Whoever will fight this ministry, Father, fight for us. Anyị adọrọ ike Chukwu mana ịdị ike. Anyị ezuru oke mana ịzuru oke. Anyị bụ mmadụ mana ịbụ Chukwu. Chekwa ụmụ gị. Bụrụ anyị agha zoro ezo. Nke a bụ nke pụtara ihe. Buziere anyị nke zoro ezo. Bụrụ agha buga n'ama ịdọ. I can not We shall be spectators. Thousands shall fall at our side, 10,000 at our right. They shall not come near us. You can achieve one day, mother. Only hundred days the rosy. I got sick. Maybe here cool. Maybe the goose away my. I got over the goose and Mbaka. Here's the nose. I don't miss. Upon a hatch or him, hatch or him. See my hair was the remain. The Durham mobile. The Durham the use. Over a contract. I can never own it. Even if they report it to Pope, I'm ready to go there and defend it. If you can change against a lot of people, if I'm not on the contractors, number 1, 2 go, neighbor state, Hakuna Matata. He is the one who brought one up and given us Chiku. Okay, the cast number. Half me out by Batam Nuche. Which I don't know 1, 2 go, former commissioner for works in neighbor state. That brought those people. We are not contractors. They came with the security apparatus to stop kidnapping or whatever
that is anti-security in this country. How can I address her? One dude brought them. I don't know the people. One barrister Somdo from Newi brought the other group that said they are going to bring their money from abroad to create wealth for Nigeria. Please, how can I have some people that will help Nigeria to move forward? And I will not look for a way to bring them to the presidency. I never asked them for contract of anything. What do that mean? What has contract to do with the truth that came out from a man of God? I never demanded for any contract. I have enough contract. You people are my contract. Contract of healing the sick. Contract of casting out demons. Contract of saving the those that are deprived of their freedom. What do that mean? Contract of employing the power of holiness in our lives. Contract of praising God. Contract of worshiping the Most High God in Blessed Sacrament. Contract of protecting the church in Nigeria. Contract of spreading the worship of the Blessed Sacrament. I have enough contracts. Contract of praying down miracles. I have enough contracts. My project on earth is not earthly, it is divine. No matter how they talk about it, I know my gift is from the Holy Spirit. So I bless you. It shall be well with you. It shall be well with you. Please touch yourself and say, it is well with you. In Jesus' name. Please, can you do that 7 times? 7 times. It is well with you. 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 Amen. So, because no more war, there is peace. Well, on Sunday, let us gather and worship the Lord. As usual. Amen. And I bless you for surely. Thank you.